mmadụ bụ ugwu na aga izo ịkwali ọgọ ya nwoke ikpeazụ bụ onye na-anụ nwanne ya nwanyị na Ọkụzụ. Ndị ezinụlọ ịma mmadụ bụ onye bi na Obi ndị be Ezekafọ ha nwabialụ ịkwa ọgọ ha nwoke na Ọkụzụ. Okay now. Yes. Kadonya nelide kowa, kadonya nelide kowa. Wala la. Hey, Hey, na bwanya. Ndị fulọpta abatago. efulọpụ, Madudu. efulọpụ, Ndị wife na-eme. efulọpụ, Ọ babata. efulọpụ. Anyị so nwayọ nwayọ. Ọtagọba, Anyị si batọ. efulọpụ. Ọ na-eji ozi. Hey, Anyị na-ekele unu. ahapụ ihe dị mmadụ eme ego Igbo. Yes. Ọ dịkwara ka ndị ọga anyị. Efulọpụ, nna iwe akarịa. Iwe akarịa dị o. Nwayọ. Iwe akarịa dị o. Ọzọ. Eze jere obodo abụghị ihe ebi, ọnọdụ ogbenye.
Negotiate. Ife melo ọnụ anyị niile ka ọ mere. Ya bụ ife ọ bụghị ihe aṅụrị ka ọ bụ. O nwere ụdị ihe ọ na-awụ ọhụrụ. Atọ ihe olili ma na eplọd ga-apụ n'ụlọ. Mana a sị na ọ dị mma dị njọ anyị ga na-ekene Chukwu. Na ya ama ihe niile, ya ma nke dị mma, ya ma nke dị njọ. Ya nwe mmadụ, ya zitere mmadụ, ya kpọkwara. So anyị taa akwa ka anyị ghara epepe n'oke. Anyị na-asị biko mkpụrụ obi na nna na mkpụrụ obi niile kwere gara aga ha ga-ezuru ike na ndokwa uto dịrị n'Jesu. Mmanya niile dị ebe akpati mmanya niile dị ebe a. Katọm na-atọ na mọlt abụọ na envelopu a ihe anyị ji wee bịa. Yes. Yes.